Biko gwa m ebe m ga-eje without Jehovah. Biko gwa m ife m ga-eme without Jehovah. I just wanna say thank you to you for watching all over me. Oh, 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 oh. Yeah, Papa. I just wanna say thank you for watching all over me, Papa. I just wanna say thank you for watching all over me, oh, Papa. I just wanna say thank you for watching all over me. Olisebuka, Olisebuka, Chukwu bi n'eluigwe, ọsọsọ gị na-edomo. Maka na ọ bụrụ na ịchọ ka eme gị birthday, ihe izizi ị ga-ebu ụzọ mere bụ zụwa ụmụ gị ọfụma, zụwa ha n'akwụkwọ. Birthday na-agụkwa ụfọdụ nwekwa, zụwakwa ụmụ gị n'akwụkwọ. Gbakwa mbọ chọtara ha ọrụ n'aka gị. Then gị na onwe gị, mgbe ị ka nwa okorobịa, metere ego enyi ndị ụmụ gị ga-akpọwa uncle. Ama m ife nji ekwu ya, so that itote ụmụ ga-eme gị birthday, afụ ndị mmadụ dị otu a. Mana sha onwe ihe gbasara mụ na birthday, maka birthday celebration na-ebido ụbọchị a mụrụ. Amaghị m ụbọchị a mụrụ m. Onye ka ọ sịrị ya wụ papa m na mama m ebirite na-ajụ ha ka ụlọ ọgwụ abịa mụrụ ma sị na ọ bụ ekọsị bụ ekọsị abụ ahụ ụlọ ọgwụ. My manager, Ee, ọ mụ ọnebe. you don become Obasanjo. No, nke na-ewe m iwe bụ na asị ha gosi m birth certificate, ha ga weta akwụkwọ ọwụ nye m. Ihe nwere ka awụ receipt ụbọchị papa m kwụrụ ụgwọ bụ ekọsị ka edere di ya. Ọ receipt ụbọchị ọ kwụrụ ụgwọ, ụbọchị a mụrụ m. Edere date ọ kwụrụ ụgwọ, edere paid something something on so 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 day, ọ ụbọchị a ka a mụrụ m. Agarakwara chemist aga amụ nwa sayi birthday, maka na ha ede ebe birthday ya na-ede receipt. Mark manager, Ee, Chief Mbanusi. Mark manager. Ee, ezigbo mmadụ, ezigbo mmadụ. Ọgụ arụcha PG ime election ọzọ, hịaba ndị Enugwu akwa ahụ. Mana achọghị m ikwu maka gị tata, achọghị m ikwu maka gị maka tata. Ugogbe ụzọ ọchake, ịma na gị na nwunye gị mere birthday, mee m invite, ma na m vụrụ gị n'obi. Ije ọsụ mana ọla sie ka o mere. Ọ bụ na ọ dị sie ma aka eme ihe be gị mgbe ị megara, mgbe ka nọ na mmehie. Kịta nwegoro ndụ m nye Jizọs. Ego Boss Production, Ugogbe ụzọ ọchake, n'ụlọ ụka nke m na-aga n'obodo ukwu, ọ ka isi weta ego ka fada nshi agọzi m. Iweta ezigbo ego nye m ezigbo ngọzi. Esiri ka elesi gara ụka mgbe wọchị ya nọ. Anyị bịa harvest last year ebe ahụ, ihe anyị na-anụ bụ ee, harvest nke this year amaka. Biko, ndị niile chọrọ inye 1 million, ndị chọrọ igburu Jizọs efi, afụtawo ndị mmadụ ga-afụta. Mụ na onwe m gara onwe m n'azụ azụ na-egburu efi, egbugburu m nne m. Ewee gbawaduo 1 million, ha afụtawa. Iji ị mara, fada ga weta ihe dị ka ihe eji agba shetọs otu a, gbanye obere mmiri si otu a gọzie ha. Mgbe aka ị ga-anọ mmadụ, fada bụ ekwu okwu ọfụma. Onye nwe anyị gọzie unu, ka ihe nke nzọpụta tụkwasị unu, dịka unu na-eweta. Chukwu ga-enyeghachi unu, gọzie unu niile n'afọ nke nna na nke Ọkpara na nke mmụọ nsọ. Jiri nwayọ nwayọ gbaa ha mmiri ka ọ ga metọ ha akwa ha yi bịa. Ndị bụ 1 million na ewee kpọọ ndị otu m, ndị 50, ndị 100 na ọbụla eji fụta gbapụ ozuzu fụta. The same father aga desa, the same father aga weta desa ihe o ji agba ebe anyị mmiri baala ọmụlọ, weta bucket gbata mmiri o ji agọziwe ndị ojighị ego, maka na m ejighị ego. Kama ọ ga-eji nwayọ ya agbajuo mmiri pịa n'ihu anyị, ndị 100 naira na afetego na 50 50 afetego ihe na onye nwanyị nọ n'elu ụlọ, onye nwanyị nọ n'elu ụlọ kpara mmiri tọkpa anyị ụlọ ọrụ, maka anyị ejighị ego. Brother, ijide ego aka anyị ga-esugbu ụka. Ibu na ijide ezigbo ego, nwunye ga-anọtere gị ezigbo ndụ aka. Onye ji ego ka nwunye na-efi ọsọ anwụ. Gịnị ka ọ na-anwụrụ ma ọ jide ya ego ka dụ? Ịmara ụmụ nwaanyị lakịrị ego. Ibu na ahụla ya egwu oge na-ajụ iji ego. Ọsị ọ mee ka mmukwu anyị mgbe ọ gara n'ụlọ ọgwụ. Ịma mmukwu anyị nwụrụ for one week. O jedego ego ego mma akpata. Ọlọla nwa akpata ihe mara ụtụtụ. Ọ na-ere ihe okutu ahụ. Nwa anyị nwa ọdụkwa ka ịmara ọba ka nji bịa. Onye nke gị mekwa arụ. Ehe. 1000 naira anyanwụ anya na ibi. Happy New Year. Ihe bụ isi mma ahụ na this year now. Happy New Year. The same to you. Chief, ihe dere ka 72,000, ihe kalaba na 71. Ọ ihe dere na ego nyere m. Onye mere mụ na nwunye m ji ebi ndụ ọfụma. Maka na ama m ọgwụ ya before m ọnụ ya. Ọgwụ nwaanyị bụ ego. Brother, inye nwunye gị 30,000 ya wee sie ofe, ọkpọba gị tali ozugbo ozugbo n'abalị ahụ. Tali nke na ị ga-eri ọfa, a ga-etili gị ụkwa. Iweta ezigbo ego, ọ ga-ezigbo afa. Mana inye 25 ma 15, ọkpọ gị ahụ ụmụ gị, mama ekene ka ị kọọ ya. Iwetukwu aka bụ 15, ọkpọba gị nna unu. Ụmụazị achọkwuru na nna unu, na-emesị nkwasị na rum nke fụwa gị nna unu. Ọkwa gị wabụzi nna unu. Jee tụrụ ego ka akpọ gị dali. O, unu amara na ego ka eji ememe today. Ọhịa m ji sị ka nwunye m eso na mbịa maka ama m na ọkpọkọta nke akịta ọkwadobe nke ya. Ụmụ nwaanyị eji anya ahụ mmemme. Adị ma na ụmụ nwaanyị chọọ ịkọ gị ọnụ ma ọ bụrụ na enye ha ego, ha na-akọ ọnụ n'ehihie, ọ na-ekpere ka a na-akọ ọnụ, dadị ka ekpe ekpere ụtụtụ. Ụmụ nwaanyị, ọkwa abalị unu ime, ọkwa m ekwu ya na-ezo ezo, ị hụrụ ya ha chịwakwa ọchị. Ifu ha na nwaanyị ka ọ sị gị dadị ka ekpe ekpere ụtụtụ, mmadụ o nwere nke imere na-ewu ya iwe, ọ gịnị? Ee, nne nne, ka ọrụ na-aka nụ. Ihe na-ene anya bịa akwụkwọ ego ma mee ka ọ bịa bụ m. Mba, achọghị m mmadụ. This year, ọsọ n'igwe ọsọ gị n'isi. Mmadụ atụtụnara m. Mmadụ atụtụnara m. Eji m aka m si eti target nke this year. Nwaanyị ọma daala ego anyị kpọrọ m Easter m ga-aga rụọ MC bụ unu n'aha Jizọs. Ọ ka o si eme. Imi dị ekwu ikwuru ebe m ikwu ebe ma ọ ga-wọk. Na ebe workability ebe. Ego ka eji ekpe ekpere. Ego ka eji ekpe ekpere. Mba, adịm nzuzu. Ọ na-abụ mụ na nwunye m na-akọ ọnụ na-ese okwu. Ịma na nke na-egwuru ha bụ like ịma ọ adị m sọ na ọbịa ha. Eko, ịhụ nwunye m ịgwa m. Otu a mụ na ya bụ ọgbọ na-anụ nkwadocha afụta nkwadocha afụta. Ebe anya ha na-adịwa wụ na foonu m. Onye kpọrọ m na foonu. Ebe gịnị ka ị na-eme na foonu? Gị na onye na-achatị? PG, ime ihe o ji emebeghị nwunye gị ụbọ na-ege nke m awụ ha. Ọ bụ ifuru foonu, ihe a na-akọsụ problem. Ọ sị ya na-akọsụ problem nke be m. Ugobụzọ ọchake, ọ nwere ụbọchị nke ọ mere mụ na-asa foonu ka onye ogbi na-emeba foonu. Mma gwaghị onye kpọrọ m mana ihe mere m na-asa nna asa nna anya ma ọ na-abịa. Jiri obi gị mere onye na-akpọ m. Nwa Chineke mere onye na-akpọ m. Ihe a niile na-ekwu ọla si ya mgbe mechagharịbeghị. Mana kịta m nwegoro ndụ m nye Jizọs, nwoke ọbụla na ntị na ntị ịchọ ka problem kwụsị be gị. Ọ bụrụ na nwunye gị na-eme gị ihe nwunye m na-eme m, kọọlụ gị ahụ onye na-akpọ gị ihe a, onye na-akpọ gị ihe a, ọsọ ụmụ nwaanyị na-akpọ gị MC, ebe ị na-ega MC bụ ụmụ nwaanyị. Ọgọ nwaanyị a bụ sị m na nwunye nna nna akwụsị gbara nsogbu ọsọ mee ihe m mere. Ifuru nwaanyị ọbụla ahịa ahụ ma esi ịchọ ịstọ ya na fon wuo mekaniki stọọ ahụ ya. Ana nwunye gị na nwunye gị bido ha mere ihe ụmụazị dadị ee dadị ee ọnwụ bịa ọnwa ama ehe eji ndị mmụọ ndezọ eji ha amaghala ịkagbu ha bịazi iwere mmadụ ha leta ya ma achịkpa na kaadị yọng ka chọọ ndị kara nka. Ọ dịghị oge na mma o ada asị ụdị mmadụ gị God bless you. Ihe a na-agwa gị bụ remain blessed. Ụdị ukwu ebe ndị big man na-anọ ebe anyị na-abịa ikiri mmọnwụ kịta anyị na-azị ekiri mmọnwụ ego ka anyị na-achụzi. Mmọnwụ na-achụ ego, anyị nwa na-achụ ego nke ọbụla nwere ekiri onwe ya. Biko, chief na nwunye ya apụtago. Ụmụ ejima anya lebe echi. Ọ bụ ndị oziọma na-agba wicked. Onye na-agụ egwu nwere ike ịdị mma, mana nke na-esu ya n'azụ na-adịwa stupid. Kama nke na-esu ya n'azụ ga-emechi ọnụ, nke a nara microphone kwuo okwu. Gị onye na-anụ naanị oge ụtụtụ a, Jizọs na-akpọ gị. Gị onye na-akwa iko, Jizọs na-akpọ gị. Nwata nwaanyị dị onye ngo akwara m iko. Ejima anya lebe echi. Ihe m na-atụ ụdị anya wawuru dọla. Oke ọkụkọ dị same thing. Onye ọbụla ga-eme mmemme ọbụla ya bụrụ ebe m nọ, si emezina nke a na-akwụ na line ebute nri na ọ na-ewebe mgbe ebe a atụ mmiri agụbuwe nke a, ibuwe nke a ụkwa, ibuwe nke a efu salad, ibuwe nke a nwa mgbe ndị kara esi nri kara ekwu n'eziokwu. Ọ dịka ha na-ezu anụ mmadụ ahụ. Ihe e chere na ndị otu anyị bụ na from oche anyị apụtago mba akwụwa na line ike tinyere onye obodo na line, onye kwụrụ ọfụ, onye kwụrụ ọfụ. Ọ gaghị anyị gaghị anyị niile kwe etinyego, ọ gaghị anyị niile etinyego na ya na otu na njọ. Biko, before we go ọzọ, na mkpọ eko n'ọkụrụkụ. Yes, that is Yakubu. He is the president of Prima Ochiba Local Government Area. Ị ga-ebija gara ga-ebija, ị ga-ebija gara aga, ị ga-ebija gara aga, oyibo. Ị ga-ebija gara ga-ebija, ị ga-ebija gara aga, ị ga-ebija gara aga, oyibo. Chief Ebenezer Ledume, ya na ezinne, ezigbo nwunye ya, Beatrice okwu dịli Chukwu Ledume na baga anyị ebelite ka ike n'elu polisa. Ị ga-ebija gara aga ebija onu ma na ndụ a sị na ndụ bụla abalị ihe onye ile kola abalị eme Achukwu ji ndụ anyị siba. Happy birthday, more life. Ndị isi ike nka anyị aka anyị na-akwapa aba ga-adị ka echi o ezi aja agwụla agwụ. Nkata malụ ụkwa, nkata ahụ ya tụ ụkwa malụ n'ogbo. Ọ ga-abịa eleba na mma. Happy birthday to you. Happy birthday to you. Ebenezer Ladume. Happy birthday to you. Ya na ezigbo lọlie. Happy birthday to you. Ezinne Beatrice. Happy birthday to you. Okwu dịlị Chukwu na Happy birthday to you. Happy birthday, mommy. Happy birthday to you. Happy birthday, papa. Mgbanye aha na anyị egwu ọjọọ ha bịawago. Ehe, eko nye anyị egwu na ndị ọnwụ. Onye mata akịta ọzọ ọnụ nke izizi na Ghana. Taa, Chief Dibali nwunye m. Ndị ndị mmadụ aka ga-ada m. Ehe, ị ga-ata nwunye otu. Anyị gburu chief afọ nwere cheke. Ehe, jee kelebe ndị mmadụ. Ị ga-atụpụtụgodo ala. Nwunye ekpesiela gị aka. Chief na-ekene unu. ọfụma. Aunty, ana m akpọ ya. Ezinne, anyị na-achọ gị ebe a. Ime mma imere eze Jizọs, ebe imelụ ka gị dị ndụ, ime mma imela. Ọ bụ Chief Odume na Chief Okoye. Ọgọ ya na-ebubata ya. Kedu ezinne ebe ọ nọ? Kedu na ezinne ebe ọ nọ? Chukwu nyere anyị ndụ, Chukwu nyere anyị ala ike, ebe imelụ ka anyị dị ndụ, ime mma imela. Ezi manager, ị chepụtara na Highland Pattern. Yes, yes. Onye na-awu ego n'ọgbọ, Chigonye ekene, Achukwu melụ ka anyị dị ndụ, ime mma imela. Ebeleze na dume, Ebeleze na dume. Happy birthday to you. Happy birthday to you, Ezinụlọ. Ebe chi melụ ka anyị dị ndụ, ịma mma imela. Akwụlọ karịa MC ka ebe ejuru ọgụ a. MC ka ebe. Anụrụ m ị na-ekwenye ga-ekwenye ọga. Anụrụ m ị na-eme ọgọ ọga ndị ọga. Anụrụ m ị na-eme ego ọga e. Ezinne, anyị na-achọ gị ebe a. Mmanwụ. Anyị na-eche ezinne, ezinne na Dume, anyị na-achọ gị ebe a. Ọbụla ga-enye nwoke ọga ndị ọga. Ego na-ekene Nọ na akwụkwọ ego ọga ndị ọga. Ị gaghị isi eli ego na nnụnụ na-eme ọfụma. Ọga ndị ọga. Na-akpata ego, nwa mmụọ eji eri ego. Anyị ekene. Chief Injinia. Chief Ugobusuo, Ugobusuo Nwacheke. Ego na-ekene iso n'isi. Abụ nwa eleteghị nna. Bọ́ọ̀lù góòlù odogwu, mọ́tò Ezigbo mmadụ. boni agaghị eme ọgọ nnọọ. Chief, okwu nke nwanyị achị. Adreesị anyị na Kwurukwu na nke Okugbo. Enye ebe a. Okugbo anyị ga-emeli odogwu. Anyị ga-emeli. Olechila bibie, alụsago gbanwe kabịa, ego gbagwu na-ekele. N'ego na ka isi buli ike nata obodo egwu. Ụbọchị ụnụ adịla anyị mma, ego gbagwu na-ekele ya. Chief, Chigozie, ego gbagwu. Egwu ị na-ejibiri anyị kene kwaliri odogwu. Onye ma nneke ọgbagwu na-ekene ya. Italy, Italy, Italy. Yes, sir. Celebration, each and every one of us. Our glorious family. Amen. Laaba fuga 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 jee were aka m jee kpọchie ụzọ kpọọ taị nye apara m kụọ m isi n'ala. Yọrọ pawuda kpọfuo obodo okwu mmadụ ka a alatago mgbe anyị onwe nyerụ ei dịkwa ihe iyi eyi eyi anyị ma eyi na Lagos ọ dịghị eyi na Lagos eyi iji ọma nwa m abụ ụgwọ nwa Chineke eyi na mmadụ n'ụlọ bụ ọmụ MC ọ melekwa nke a n'ụlọ ọ dịgwa adị emem emem. Nwata nwaanyị isi ọmụgwọ ya ga pawuda atụ izizi lazie. Hey, Corpus Christi. Ọ bụrụ na eme invite m ọbịa. Ndị ngolachi boys, onwe onye agụlachi boys anaghị enwe ego. Ọ dị ụlọ ahụ. Jide nwayọ ga ya agbara ahụ mama m, ọgwụ nwunye m na-abụ ike m. Nwaanyị wee ga yifuzie, echi iwuzi ọzọ ụda. Nwaanyị papata ede ọ patara kama ọ ga ọzọ ụda. Ya hafe Chilovu agaghị nke anyị alala mgbede. Wee rula mgbede wee gaa ka Ijeọma nchịtara akwa akwa ọ chịtara bụ Ijeọma kama ọ chịta akwa otu aka ere ede ya aga chịta net gown ka m na-eme ka yiri gaa lenyo lee anya sị ha taa ahụ m ha ke amara m si Lagos nata ha kere mụ na ha kere eme ihe obodo ukwu ihe obodo ukwu. Nwata nwaanyị wee chezozie nke eyi n'ime wee yite net gown wee yiri sọ night gown night gown wụlọ ebeleka ụlọ ma night gown ndị Lagos lọ nke ka o maka ndị eyiri iwu ji ha laghachi. Nwata nwaanyị fụtazie yite night gown ka ọ panye na-eti n'isi welie aka night gown gbagokwuo ya ala fụta obodo ukwu. Nke izizi hụ mama Ijeọma nke anyị gba ọtọ eje ahịa ọsọ onwe ya nke ma ị gabanye Lagos ma karịa onwe m ka jerere enwe m ede fọrọ ebi ya karịa onwe onye nke ahụ na-asị ewuchi m ma mmalụ m nke m na-ekwu ere ọchị na m eme nje nwata nwaanyị na njem ọda aga. Nwata nwaanyị a wụọ palbada wụọ gande gande ruo la iwu m erufu ọgbagoro ugwu ihe gbagokwuo nke nletara anya ọtụtụ ọ bịa ihe gị ka nwata nwaanyị ala lọsi jee ere ka o ji ji bi fụtaba ala elekwu ya anya kpakpa akpa lekwu ile ka aja ala. Nwata nwaanyị rụzie aka ọ pasa ede akwa logolo ka lee anya n'ihu eze agwa afụtagola ahịa agagharị ya onwe lee anya l'azụ mmakpa ahụ onye nke ọtọbara na-aṅalụ nụ ntị ka nwata nwaanyị hụ kụzigharị ala kpọsaba ede akwa gbagokwuo eze agwago ụlọ ndị anya n'ihu gaba l'azụ ga lebi leke agba nkịtị nwaanyị kpọsata ede mmadụ bịa ikwu ya ede ọla eze agwa asị nchọdụgbo nwata nwaanyị Ijeọma ahịa nke tata gbajukwarala agbaju ị kpọsara ede n'ihu kpasa ede l'azụ nke sọrọ ọdụ kwebe ọnụ nwata nwaanyị tọọ na ọfụtabi ọha ahịa ka ọ mere ọha ahịa ka o fụdị mmekwu ehe ọjọọ ka afọ nke ka nletazie n'ụlọ ka anyị nọ maka na taịmụ chief na nwunye nji agba egwu chief obodo ukwu ahịa ahụ ihe ọbịa n'isi ebe ọgwụ nke ahụ ime isi gbọrọ m ya ala ọdụm mma na ahụ onye bịara ụbọchị ọgwụ niile bụ ya otu onye na-ala aga ahịa vitamin C gbagbagbagba na-ajọ driver nche nke ahụ ọsị na-egbu n'obi ọsị esi furu ka n'obi ọsị nwa mmadụ ọga ọga ikwu nya ọsị driver dị ọwụla ịtọ ka moto agba ọkụ ka bụ ahụ ma ọ gwara wee ruo oge gụgwa m ayọ nwaanyị elu ya nwoke elu ihe ala ụkwụ driver tọọnụ ahụ moto lahụ ọrụ maka ọtụtụ kai Chineke na-eme ka ọ lụrụ mmiri ngụ ọgwụ na-asị na oru ore ngụ ọgwụ n'ọgwụ ka asụ ngọrọ ka ngụọ driver chie onye ka nwata nwaanyị a mme ekpeme ebe a nụnwa onye ka nwata nwaanyị a mme ekpeme ebe a nwoke ọma Onye echichegharị mama ukwu m na-eme obodo mgbe a lụtara ya ruo mgbe ọnwụ anyị ejighị ego expenses anyị yọrọ ya bịa baa ụka ihe dị elu ihe dị ala ya wekwetala ọbụ ụka anyị wekọta igote ego ego labụ ka eji baa anyị ụka mana nwata nwaanyị a bara ụka ala ọbara ya baghị ụka n'ụlọ ụka ka ka ọ nọ kpọrụọ ndị be nwoke abịa ha na-abịa inye Chineke ekele na mama ukwu ha bago ụka anyị ele akụ aka ka na mama ukwu anyị baghere ụka osisi gị maikrofon lọ ya na-agụ egwu mgbakọ ogwu njem afọ mama ukwu ka tegharịrị echegharị ka magbu egwu ụka ihe ya agụbụ ka mgbe m mara egwu omenala ọ lata ha sị ha itekere m alụ egwu ụka n'ihu ọta tụpụrụ ka tụgoolu Chineke ede mma anyị sị ọ ka mara egwu ụka agụ anyị kwere ede mma ede mma ede mma ede mma ede ya na-agụkwara aga ewo Chineke ede mma ịmala oche anyị gụbụrụ olu ike dịka obodo ewo Chineke ede mma anyị na-aga ede mma ndị bandị na-akụ ọsụwa ndị bandị menyụọ ọgụ egwu eri agụ anyị ele aṅa ntị emekwara ndị obodo na-agụ nke ha ha gbuchite anya mgbe ụfọdụ ede mma ede mma ede mma Chineke lodokwa mma ewuchiri m oyi ede mma ede mma Chineke oyi ọ dụkwala m oyi oyi mala Chineke obodo m oyi Chineke lodo m ma ihe ọgwụ egwu ụka mechie ọlụ obi nwe daalụ gụkweta nnọọ paakị ya moto tata bịawa birthday ịmala birthday ọ the highest birthday hụ gwọrọ n'ụwa birthday obiọma paakị arị moto ọwụ ụgwọ obere birthday madam mechie ọnụ na ihe a bụ egwu ụka ọ bụrụ ya agụ egwu ụka fada abịa ịba mbanye asị ngọ nchọ ngụ ya nke gozie Okeke na mụ nwale egwu gozie Okeke ka ụlọ mba alaike asị madam gụọ egwu ka nwere ndị ọzọ na-eme enye onyinye Chilo ndolo Elijah wo tiwa ho ti oyi Chilo ndolo Elijah wo tiwa ho ti oyi Baba lo ba alule ọ dụka ọ gara ọzọ ụda Baba lo ba alule sọga kere bi eko bule ewu baba lo ba alule ọ bụ egwu ka ọ gụrụ anyị mgbe aka ntị ma alụ onye achị nchega anya la ọba ihe ka akọkọ ihe ebe ndị ọgụ olu bifo akpa ụlọ nwaanyị mgbe nke anyị wee ibiti ha bụ oke ugo zuru ya alụ ụlọ ebido marriage mgbe nke ụlọ wee ji aka akọkọ ihe mgba kpalite ike isi mee nke that day tudumi gwa ndị ya okwu na-ekpo ya afọ ịwa keeki gwa ya okwu nwata nwaanyị mere ka onye agwa okwu ihe eme ka mmegbu onye taa ihe mere ka ewe ọgbọ́n mi mẹ́tí ṣe é aka ha ọ̀hẹ́ ẹ̀hẹ́ tudumi tudumi ẹ̀hẹ́ ọ̀nya ọ̀ráìtì ọ̀ráìtì mọ̀ mi eturu tẹ́ kí ibi ní ọ̀tọ̀ eturu tẹ́ kí tukuru ebi tupu chief owó olórí ego ya rie ego na nwaanyị mara mma ya rie ego ehe ọnwa ụmụ nwaanyị na-alaiki ego ọnwa ihe ọbụla ya eme nwaanyị awụghị ego ngwa bilie ego ngwa bịa lụ ewu ọgịnị na-afịọ a na-akụkọ aka ebe a ngwa ụlọ bụ jide onwe ụlọ aka fụtaba jide na onwe ụlọ aka ehe ewu jide na onwe ụlọ aka ụlọ gara ụlọ akwụrụ ụgwọ bịa n'obere akara ewu ọtị ya ịnụ ezigbo nwaanyị chịrị ọchị ọ ndị alụ ezigbo nwaanyị ka ọ awụ ha mmụọ aka na mgbatu a ga-ifute ha emechite ahụ ọlọdụ ya gabata ebe a ezigbo nwaanyị ka ị lụrụ gaghị ebe a hey daddy at 91 mommy at 76 all the busy la birthday mami all the busy hey ngwa afa ọgụgụ aka to you happy birthday to you tienụ n'ọnụ. Happy birthday to you. Happy birthday to you. How old are you now? How old are Tie n'ọnụ, tie n'ọnụ unu. Anyị gụkwuru nọ 91 and 76 now. Many more years to you. Oya, many more years to Gụsielu ike. Many more years, many more, many more years to you. All the grandchildren pụta. All the grandchildren. All the grandchildren, please come. All the grandchildren bụ Jizọs. Ụmụazị a bụ Jizọs. Ụmụ ụmụ unu bụ Jizọs. Celebration tata bụ Jizọs. Ya mere m na-eji wee spell ọ bụ na spell aha Jizọs. Ọ bụ na ruo na nke ikpeazụ, onye ọbụla na-ebe etie Jizọs ewee waa cake. Maka na cake a na-awa tata bụ Jizọs. Anyị ebidogokwa. Chee E S. Chief obu amafụla o, obu amafụla ụlọ ọgara nwunye ya ụlọ. Yoo. And now the final letter. Ọ bụrụ na nkwụ onye ọbụla shout to Jesus. The final letter, S. Ala akwụkwọ aka ebe a. Ala akwụkwọ aka ebe a. Ala akwụkwọ aka ebe a. Okay. Ngwa, biko, ụmụ na ụmụ ụmụ, bịa this side. Daddy, bịa this side ka mụ na ụlọ rụzie. Bịa this side. Ịkọ ka o merụ ihe na ịkpọ ha aha ahụ o merụ na ntị ka ọrịa nye kịta. Ebony Young. Onye nụ ife o kwuru? Hey! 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 Ndị mmadụ chere na na ndị agha na siki. Hey! Otoromagbo ihe nshi. Otoromagbo ihe nshi. Daddy, tọọdụ kịta. Ọ bụrụ na ị chọrọ ka mama imere gị something, nje ahụ ihe ọbịkpa ha ituruo o mere pụọ ka. Ashiri bekee ọcha. Hey! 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 Ọbara kọrọbara. Tata, anyị chọrọ ịgba nkwụ bekee ọcha na Ebony Young. Mgbe ọ na-abụ fesi onwe unu. Fesi onwe unu. Bịa n'onwe unu nso. Bịakwuo unu nso. Ngwa, kpọọ anyị, ọkpọ wee kpọọ anyị. Chi Ebony Young, bịa anyị gbaa egwu. Oyibo mo. Hey! Today na today. Tata, anyị chọrọ imezi SIM card a ka ndị ohu ya mere call. Ihe na-eme di na nwunye a bụ welcome back. Okay now, ndị foto o nwere ha ga-eme. Echomakunu bịa iwe gị. Ị ga-akụrụ m ofu egwu old school. Egwu ahụ akụrụ mgbe ochie mgbe Ebony Young na oyibo mo mmiri tiri n'obodo ukwu. Achọrọ m ka ịkọ onye ọbụla abụrakwa ego na onye ọbụla just tupu ebe tupu kiriwe ha na-abụ. Daddy, ịmara ụdị egwu ahụ ịgbagharị that day. Ma ọ bụ ịmara isi ego ịnya ya asị ụla ihe ụgwọ ọlụlụ ihe la ụgwọ ọlụlụ. Ụlọ na gbagharị onwe unu na ka ndị mmadụ hụta olu. Ekọmakwuru bi anyị na-eche gị. Ya nye school. Ya nye school. Yes. Ihe anyị chọrọ tata bụ ka anyị kụọ ya ka esi ka ha nwee ike gbagbuo ya. Ebony Young. Oyibo mo. Ebony Young. Hey! Oyibo mo. Ọ ti wo onwe ya na ntị. Ebony Young. Hey! Apụta m aka. Hey! Ọ ga-aga agba nwunye m tata. Ozuzu n'ala mmadụ oyibo mo. Unu na bụ, eh, chere onwe na aka, na-eji ose abụọ, na-adịghị akụzi. Na-adịghị ose abụọ ga-egbu a. Ebony Young, oyibo, Ebony Young, oyibo. Hello? Thank you. Go and look for money. Ọ dị ka si jụọ nwunye ụkọchukwu, o nwere ụdọ furu na ọ na-abụ ọhụụ, o jiri aka jekwube egwu na bank. Adịghị ọ gara arịa n'ọnụ bụ everything na-agba ọbụ ụdọ ọbụ everything maka na ọhụrụ ego ndị mmadụ ji ego ego. A na-ene anya otu ndị mmadụ akwara ahụ. Echemakwu bi, o nwere meeting ụmụ nwaanyị jee chọba ego. One thing ị ga-eme n'ụwa bụ gbaa mbọ mee nwunye gị birthday, na-enye ya ezigbo ego, enwe ego ọfụma is happiness. Ekele onye oroma. Ka nwere bụ n'aka na agbanyụ na judo. Ụkọchukwu, ezigbo ndị anyị, igwe chere na ezigbo ọlị ya, gọọmenti ugbu a, ego nwa bụ kelere. Onye ezi Chukwu na anyị kelere. Esi na-ebi n'ụwa na anyị ekele, gbasara m. Ụkọchukwu na anyị ekele, ka ime ezigbo ọlị ya, ka ime ezigbo ọlị dị mma. God woman ya, God lady ya, anyị kelere. Ana agbagbo ebe ọzọ nọ. Oh! Nwanne, ka anyị ruo ụlọ. Abụ nwa afọ, ezigbo nwa achị nke dị n'Oji River ahụ, obodo achị maka chi. Nwanne, achị bụ dachi bata obodo achị, udo na-achị. Isii n'ụlọ, isii n'agụ, 12 disciples, isii na-abụ men nọ n'ije, men nọ n'ụlọ, men dey hustle, men na-agba mbọ maka chi. Nwanne, achị dị awụ ada achịpụta.